ihe a na-ekwu kidnapping na-ekidnapụrụ mommy m njem makeup ọ gaghị njem makeup with Oga Gentle na onwe kidnapping na-emere ya onwe kidnapping ma using a na-akọ na eyuzuru ya onwe using na eyuzuru ya ama m nsogbu a na-eme na ama m ọwụ ọgụ Uchenna Okeke ihe kọsụrụ ya my mother ama m no matter ọ na-enyere anyị aka no matter ọ na-akwụrụ m ụgwọ school no matter anything ọ na-emere m but lee nsogbu o mekwasịrị n'elu mommy m na ana m asịkwa ọgụ Uchenna ụjọ na-atụzi anyị niile nọzi indoor ihe ka ọ na-ekwukwenụ anyị weta this amount of money 2 million plus ele ebe anyị ga-esi eweta ịpụta ezi na-arazi anyị ahụ ime ihe ọbụla na-arazi anyị ahụ ụjọ jizi onye niile ana m asịkwa biko mba ụwa nwekwenụ kidnapping na-emere mommy m ama m na dadi m anwụọla ama m na enyemaka ị na-enyere m ama m na ị na-eyuzu my mother obi agbawago m ebe ahụ n'ufuru m onweghị nna ọtọ obi agbawago m mba ụwa biko wee kidnapping na-emere my mother unu ha accusele njem makeup with Oga Gentle onye m bịara ikwu nyere anyị aka biko. Madam ndị otu mere akwa m onye nwụ yes sir onye ka m bụ brother makeup njem makeup good then afro m o wenye m fụrụ na online ahụ m ya video aka m ga-egosikwa gị video ahụ hụrụ online buru m na wee bịa ebe a ahụ m video gị online n'ebe a na-akọ many things about you and Uchenna Okeke n'obi n'etiti so ọhịa mere m ji wee bịa ka mụ na onwe m bịa hụ gị face to face jiri aka m mee gị interview because were so many allegations ndị otu Ebekodike na ndị otu Ikenguru Agụ na Jovika na in fact I don't know unknown enemy to me so o wee propaganda a na-ebugharị for a very long time na njem makeup wụ a kidnapper na ọwụ ere na ọwụ ọ na-akụchi eboro many things a na-ebo ma na-ebo Gentle to the extent agwara na owe nye bụ m wee bịa ebe a that na nye bụ m wee bịa ebe a wụdat na ewe na social media ka m nụrụ a na-ekwu na mụnwa na onwe m wụ njem makeup kidnapụrụ gị na sleep with you na Gentle mụ na Gentle the Yahoo kidnapụrụ gị na even though na-ewu nwanne so Ebekodike Ikenguru Agụ a ji video gị picture gị wee na-ekwu many things onye mere m ji wee seek permission from General Gentle ka mụ na onwe m wee bịa ka m si ebe m si wee bịa gbatute bịa hụ gị n'ihu n'ihu wee makwanụ ndị ji gị na ebe ị nọ nkịta na ahụkwana m ebe ị nọ wee kwanụ na ị nọ ọfụma na ọwụ nke kidnapping nke kidnapụrụ gị so achọrọ m na ka ijiri ọnụ gị wee kọrọ m otu gị na ije ụwa si wee na-eje otu isi wee join ya ndị Ebube Agụ n'obi n'etiti agbata obi ihe jikọtara gị na Uchenna and the reason why eji asị na m kidnapụrụ gị so I want you to tell me everything that I want to hear and know so that I can report back to Major General Gentle the Yahoo who sent me to come and see you and know how your release will be secured. Dalo. You're welcome, sir. Because bro makeup, njem makeup, ihe ọma. Na mbụ asị m ahụrụ m gị surprise gị bịakwanụ hụkwanụ m bute oche ịjụ m ụfọdụ ajụjụ dị agha eziokwu na-agwa mba ụwa makeup ma ọ bụghị nke a ịchọ m bịa anya mụ na gị ahụbeghị kemgbe 2020 anya mụ na Maazị Gentle ahụbeghị kemgbe 2020 ikidnap hụkwanụ m nwanne nwoke Maazị Gentle ekidnap hụkwanụ m ka ọfọ nke ịbịa
isi na ikidnapụrụ m na-ere ọ na-eme nka ọ na-eme nka ihe ndị a niile ka m bịara ka m gwa gị na si egwa mba ụwa na ha wee ezigbote achị. Is a big lie from pit of hell. ihe a wee bubo ha jọsụ na-ebo gị kemgbe ụwa, ebo Maazị Jento, ebo gị ka ha nwee ike were na-atetọrị ahụ unu. Eji m onwe m were kweta taa na ihe niile a ha na-ekwu ezigbote achị n'ebe gị na Maazị Jento dị. So iji ohere ọma na-eme m ka m mara that na ihe ahụ Ikenga Oruagụ ji pikchọ gị bụ aga m egosi gị that vidio nkịta ma ọ bụ na mụ na gụcha aga m egosi gị ka ị wee hụ how far ndị a gara na ịtanishi the image of Maazị Jento and the image of Njemekop Ụmụnwa and the image of Biafra Liberation Army Eastern Security Network. So thank you. Okay. Kenye go na ije go na Uchenna. Yes. Achọrọ m ka ịgwa m ije go na Uchenna because ahụkwara m na social media, at least voice Uchenna na-aga on social media. Achọrọ m ka ihe jikọtara ka otu go na ije ya go na si wee de. Ije m na Uchenna na 2023 anyị gbara ọsọ. So di m kpọrọ anyị na mụnwa na ụmụ ya. Wetete ofe ọsọ gị. Di m kpọrọ mụnwa na ụmụ ya ịla Obinetiti nọrọ ebe ahụ na-agbakwanụ mbọ na-ere ọgwụ ahịa anyị na-ere. Echi ahịa ya abịakwa ahịa wee ka agba ọbụ. So all of a sudden Uchenna na ndị Ebube Agụ ya ha gbabata n'Obinetiti. That day ha gbabatara Obinetiti, believe me, onweghị ihe na-eku ume n'Obinetiti. Ị maara nebụ m nke anyị na-abi, anyị niile nọ n'ime ọhịa. Onye ọbụla gbara ọsọ that day. Onye ọbụla n'ebe ahụ gbara ọsọ because ha buru ibu. Ịma ihe ewu na mmadụ n'obe ya n'ụda egbe na ube ụjọ and the crowd so na-abịaga. Yọtara onye ọbụla chọwa ya gbaa ọsọ. That means okay, mgbe a na-ebu ya na social media, kwa eburu na social media, ọ gara online viral n'ọwụ Njemekop na ndị otu ya chụpụsịrị ndị mmadụ n'Obinetiti. Mba. So achọrọ m ka ị were ohere ọma na just mee ka okwu a na-aga onye ọbụla na-ga na-ege gị ntị na wee ghọta the main truth. Kedu ndị chụpụsịrị ndị Obinetiti? Kedu ndị chụpụsịrị ndị mmadụ na agba ọ bụ Obinetiti arọ ndị Izuọgụ? Agba ọ bụ arọ ndị Izuọgụ Obinetiti. Anọ m n'ime na-ere ọgwụ ha niile ma nke wee eziokwu na ọwụ Uchenna na ndị Ebube Agụ mgbe ha nụbatara ha chụchiri anyị niile. Mgbe anyị nọ ebe ahụ onweghị anyị ahụdịghị unu abịa ngwanụ chụọ anyị ọsọ ebe ahụ. Ọwụ ha mawụ ndị gbabatara n'obodo ma agba ọ bụ onye ọbụla na-achọwe ya. Ndị agba ọ bụ na-agba onye ukwu na onye nta onye ọbụla n'ọsọ. Ọ bụ otu ihe a were mee. Onweghị ihe gbasara gị na Maazị ndị ọrụ unu. Mba, ọ bụ Uchenna na ndị Ebube Agụ ya na ya kwụ. Ngwa kọwazie gazi kọwanye ihe iji ego na Uchenna just na-akọrọ m ya ebe oge ha egbu oge. Okay, mgbe ahụ anyị bịara gba ọsọ ahụ onye ọbụla gbalagacha. Onye ọbụla gba ọsọ onye ọbụla gbara ọsọ gbalagacha. Onwe onye nọzi n'obodo. Anyị gbalata ọkaigwe ndị gbagara ebe ha gbagara. Ndị nwere odipenta ebe ị nwere mmadụ ga-agbaga ebe ahụ. So mgbe ha bịara nọrọzie n'Obinetiti wit ndị Ebube Agụ ha niile juzi ebe ahụ nwerezie obodo anọgazie ọha maazị otu ha si were mee. Some people kpọwazie anyị na ndị mmadụ alọghachitewele anyị ekweghị ala. Uchenna jizi aka ya kpọọ di m na anyị lọghachite bịa mepee shop. Ọ bụrụ na ya mepee shop a na ebe ọbụla ya hụrụ mụ na di m na ya ga-agba m because na anyị nọ na Obinetiti na-etriti Mekop na ndị otu ya. Anyị hụzie ha anyị ọgbalagazie. So mgbe ọ bịara kwuo onye ahụ ụjọ bịazie anyị. Onye allegation eboro gị. Yes. Na eboro dị gụ na di gị na n'ọgụ a na-etriti Njemekop na ndị otu ya na grupu ya. Okay. So mgbe ahụ eboro m na ọwụ na anyị alọghachiteghị. Ka m jụọ ọnụ gị o wetara nụ mgbe ị tritiri Njemekop na ndị otu na grupu ya before na your shop? N'ụwa nke a
gakwa n'iru gawa n'ụwa nke na-ekwu gawakwa n'iru etritube m unu di m etritbeghị unu na-aga n'iru na-aga so mgbe ahụ ọ bịaziri tret anyị n'ebe ọ bụla ahụrụ anyị na a ga-agba anyị disanda kwuchacha anyị niile okwu di m shizi oke kpọọ m si ha nza na anyị ga-alaghachi obi n'etiti m sị na-alaghachi na anyị enweghị enough money ebe anyị emepele ebe nke anyị mepere na ọkaigwe by then gwana abala m mail na-aga asụ akwụ akị ahụ ka ahịrịrị ji were kwụ ụgwọ ụlọ na nke ọkaigwe mepee obere shọpụ nke ọkaigwe ahụ ọ bụ otu anyị na-ije were ji gawa ya sizie na a na-enye anyị full assurance na anyị lọta na onweghị onye ga-emesa anyị aka na nwekwana onye ga-akụkọ anyị ihe ma ọ ga-enyewa anyị nsogbu di m wegwazie na ya ejichahụ ego iji were mepee shọpụ ahụ ụta ka o ji werezi were nye anyị ego anyị tinye na nke ji were mepee dị shọpụ bidozie na-azụ ahịa ọgwụ ahụ mgbe a na-azụzi ahịa ọgwụ ahụ so a na-azụkwa ha ma na-abịa a na-etriti ha ha ma agwụkwa ndị bịa ga na-etriti ha and etriticha ha ejiri m ụgwọ everyday mụ na ha na-enwe problem etriticha ha ejiri m ụgwọ na-asị m mgbe ọnwa gwụrụ mgbe ọnwa gwụziri ana m emitinwuzili ọp iweta ego kwụnwe ụgwọ ụmụ skuulu m kwụnwe ụgwọ ụmụaka m dia school fees di m na onwe ya ahụ adịghị ya onye nwere partial stroke ịghọtara so mgbe ahụzi mụ na ha bịa sewe eziokwu nke evidence ya nọchakwa a ga-asị ọ ga-agụ ma ọ gịnị anyị sewe okwu sechazie okwu nke ahụ ha emezie ka mara na mgbe a ga na-eji akwụ m ụgwọ ma ha zụọ m ahịa nọọ month end mgbe ọnwa gwụrụ gọọmenti kwụọ ha ụgwọ ha kwụọ m ụgwọ so ọ bụ otu mụ na ha si were jee na nke ahụ from days akwụkwọ oge ahụ o tiri na shop anyị na-akwụghachilighị ya mụ na ya bidozie ịwa ọ bụ otu o si were mee na nke obi n'etiti ahụ gbasara mụ na ya na di m oke o nyere afta gbachara ọsọ then ka ọ kpọchiziri ego na di gị yes because of o were interest n'ebe ị nọ yes nyezie di gị ego na di gị ego unu ebidokwa biznes ya na obi n'etiti yes then from there go na ya ebidozie yiwa ndị dịka ọyịye go na ya na-ayị because ama m na ịnọ na di na ịnọ na di so ka ọ dịka ọyịye ọyị bara n'ime just kọwara m ọfụma ọyị bara n'ime like otu nwere ike jiga mee example just otu ị nọ na o nwere ike gị hụ m gasị nọọsụ na ịla ikikwere na m ka mụ na gị ịwa ịghọtara enwere m ike masị gị na alụkwala m di ma ọ mazị gị na amụtakwala m nwa ịghọtara m nwere ike gwa gị ya gị nwasị mba na ịla ikiri m na ahụhụ a m na-ata na ịchọọ ka m na-atazie na ị ga-enyere m aka ọ bụ otu mụ na echi were bido kpawa gwara Uchenna dị aware na ịnọ na di yes and mgbe ọ gbara gị ọ sịrị ka gụ na-ayiwa ị gwakwara na n'ịnụkwa ọ mụkwa na di gị nọkwa ya bịa gba gị ọyị den gị kwere ya na-arị gị enu di gị ọ makwa na ọ na-arị gị enu but di gị ma na ọ na-enyere unu aka di gị amasị na o wezi ihe ọzọ gụ na eje ok yezi ihe buteziri ego na ya esemokwu gụ na o jizi na because o wee voice ya nụrụ na-aga na social media na yezi ihe seziri ego na ya okwu ihe sere mụ na ya okwu one thing with me and ndị mara m mara na wụ m the type na-eme mfegharị ma ọ na-eme nzuzu ihe seghere mụ na ya okwu that day wụ agara m Ọnịcha lọta ya wụ na dagel kwa a na-ekwu okwu ya ka aha Chidimma Ezuma wụ onye ebe onye elu ala yes ọ ya chọrọ ya bịa that day mụ na ya ji sewezie okwu ma babazere ese ana ma ihe nkwa na-ekwu achọrọ m ịdị ndụzụ ụmụ m alaghị m oke mfegharị ihe ọ na onye nke ahụkwa enyi ya nwaanyị kwa yes that Chidimma Ezuma enyi ya nwaanyị onye sere mụ na Uchenna ọkwa nọ na nwaanyị yes nwunye Uchenna nkwa nwunye na-abịakwa ọ na-adịkwa but nwunye ya ọ dawe na-agụ na Uchenna na dị na mma yes ke nwunye dawe yes ọ dawe because ọ nwere mgbe ọ gwara nwunye ya si bịa gwa m na ụta na-adị m nwụrụ ya chọrọ iteki full responsible about me and my children. Okay, after di gị nwụchara yes ka ọ gwara Uchenna gwara nwunye na ya bịa miti ego n'ihi na ya na onwe Uchenna chọrọ iteki full responsibility of you and your children. So nwunye ya ọ bụrụ na nwunye nọkwa ebe ọ ga-agwa gị ihe ngwara ya mgbe ahụ si anụla m ihe o kwuru bọtụ si mụ na di gị agaghị akpanwe ọ na-achụ nwaanyị too much si mgbe m kwachagodiri di m richi oji ma mara otu mụ na ije si aga mụ na nwunye nọchazie ya apụ outside. Okay, kee ọnọdụ o wee one boy a na-akpọ Ebuka na
ndị a bịara kidnapụọ Ebuka Ebuka nwoke ọcha from Ụmụdike Agbaọbụ. And currently now that young innocent man now ka nọ n'aka Uchenna. So what do you know about that incident as onye nọ n'Obirititi? Just tell me what you know so that I can know how to help you to secure your release. Okay. That's why I have come. That's Ebuka. Ọ wụ nwunye ya ka m hụrụ ebe ya na Uchenna tukwu n'akụkụ. Mpụta kelee ha gafee. Nwunye ya kpọwa m nọọsụ nza bịaghachizi ebe ahụ ha nọ. Mụ na-ekelecha ya sị m nseke ọ bịara ebe ya sị m na Uchenna Okeke na ha tazi na ya nwa ndị Ebube Agụ ya bịa bụrụ di ya na meele. Ebe di na-asụ akwụ ka ndị Ebube Agụ ji bịa kidnap hijack ya na meele ebe ọ na-asụ akwụ. Sọkwa na ihe bịara ka ya mara ma a ga-erilizi ya. Nsizie ya oke mụ na ya kelee ma agawakwanụ na shop ya na Ọgụuche ka nọrọkwa ebe ahụ ha nọ na-akọrị. That means nwunye Ebuka ahụ ekidnapụ na Uchenna nọzi Yes. na-akpazi nkata. Ma harazie ha gawa na shop. Okay. And since anyị nọ n'Obirititi ebe ahụ ka otu isi wee hụ activities Uchenna towards ndị obodo or towards ndị mmadụ, because a nụrụ akọda na egburu Uchenna gburu Ichie Vegetable n'Obirititi. Akwụghị m onye na-akpọ Ichie Vegetable. Ama m Ichie Vegetable. And edekwa wee na Uchenna gbagburu ya. Alọtakwara m mgbe ahụ anyị gbara ọsọ ndị Obirititi na-enwe because ha niile ma nke wụ eziokwu na-akọrọ m ya na Uchenna wit ndị Ebube Agụ ya gbagburu Ichie Vegetable. Ịhụla otu ka Ichie Vegetable ọ wụ onye ụmụọma? Mba o. Ichie Vegetable o nwere otu ya na ụmụọma si ewe agbata? Mba nwa. But Uchenna just kpọrọ the man gbagbuo the man. Then what of onye nke a na-akpọ Two-Face na ndị aka eme ọhịa uchu? Uchenna gbakwere si na ọwụ dibịa nọ ya na-agwọrọ makeup ọgwụ na ndị aka eme ọhịa uchu a na-akpọ Two-Face onye dibịa. Ịma mgbe ahụ na-agwa gị ha ji speed with ndị Ebube mgbe ahụ Uchenna ji speed with ndị Ebube Agụ ahụ bata na-enweghị onye nọ n'obodo. Ọ mgbe ha rụrụ ọrụ ndị ahụ mgbe ahụ ọ kpọghachitere anyị ndị niile onweghị Agbaọbụ ndị Igboko Obirititi ha niile ma ihe na-eme n'obodo ha ịghọtara, because immediately mụ na di m lọtara ma ndị ọzọ lọtakwara ịghọtara akụkọ na-aga nwaanyị ezuru ezu na-ada apụta ihe. That means in Akawa that now a lot of killings are going on there. Yes. And those killings are innocent people. Especially Agbaọbụ people. And Aaron Dizogo, Obirititi precisely. Ndị aka eme ọhịa uchu, Ikpe Okori, Ojiabọ, Ikpe Ezemba, ndị Amazi Ikpe Ọcha, ma ndị Akọnwanta, ha niile ma na ewere a serious thing na-aga on na but na ka ekwenye mekwe ndị mmadụ ejighị eti mkpu maybe eme protest. Onye ga-apụta ịpụta kwuo ga nwụọ ịpụta ha kwuo okwu ebe ahụ ịnwụọla because grupu bịara ihe aha awụghị ma grupu a ọwụ ndị Igbo. Okay, grupu nọ n'Obirititi. Ma ha wụ ndị Igbo, so ị gaghị apụta ebe ahụ ga-ekwu okwu ụta na m dị free na-ekwu ka ịpụta ebe ahụ kwuo ụdị okwu a ha gbagbuo onye ọwụ ozugbo, so onye ọbụla na-ezi onwe ya. That means obodo ahụ tọrọ atọ. Ha tọrọ atọ, ha nidiri nnapụta. Yes. Kee otu isi wee chee nọ ihe nwere ike ime ndị Igbo nwere ike ime wee napụta obodo ahụ, because according to ihe a na-anụ na-eme n'obodo ahụ together with ihe ị na-ekwupụta kịta na o gosi n'obodo ahụ nọ ndị asị. Yes. Kedu ihe ọ dịghị na ị ga-eme ka e wee nyere ndị obodo ahụ aka? Ọ bụ ịgbata n'ọsọ enyemaka ndị ka n'ebe ahụ chọta egbu mmadụ achụpụ ha ebe ahụ ma nke Agbaọbụ anyị na-azụ ma everywhere dịrị anyị free otu anyị dịbụ before. Ha bịara mee ihe dịrị anyị worst. Otu anyị nọ na shop m na o close ole ya ụmụaka ma aga m akwụnwụrụ ha ụgwọ school ha wụsa na village ịghọtara, so otu akwa ka o mere ọtụtụ ndị mmadụ anyị nidiri enyemaka. So Madam Nurse, as an insider of Uchenna n'Obirititi, achọrọ m ka akwụ m na ha were sị ana m anụ na ha were sị ebe a na ndị ọwụ na ha ga-akpọrọ ha ba n'ime village kpọta ndị mmadụ o were ebe a na-adọmpụ ha na Obirititi. And achọrọ m ka ịkọrọ m Uchenna ndị otu ya na iji ego si eme
ka otu ya n'isi iji ego si eme because kọrọ m ya ọnwụ na ịma as an insider nọrọ na ebe ahụ. Daalụ. otu mma na ya na iji ego si agawo ya nwa CSO Mene Onye? Uchenna CSO Mene Mene and Mene. ọ bụ ha nwa na-aga ebute ndị mmadụ ịghọtara ha bute ndị mmadụ ha gaa na sel ahụ na ebe nke ambasada ahụ ebe ahụ niile dị otu ahụ even before ha chụpụrụ ambasada na-eyuzu ebe ahụ niile ịghọtara ọ free sel ka dị woman lọghachitere na shop ya o nwere sel na ebe ahụ ka ha na-awụkpuju ndị mmadụ ha ji shọpụ ambasadọ n'obi n'etiti ebe ahụ ọ na-ere mmanya wereze merezie sel ebe ha na-akwakpu ndị mmadụ ha na-aga ebutesi so ọkwa na ihe nkwa na-ekwu ihe awa dị ama ọkwa na o nwere onye na-achọ nwa ya achọ ma ọ bụ na-achọ onye agbata obi ma ọ gịnị gbara gawa ebe ahụ ị ga-ahụ ebe ndị mmadụ nọcha ka ị mara ma nwa gị o so na ndị ke na ebe ahụ. So but o m chọrọ ịjụ as an insider before get continue okwe gawakwa as an insider nọ dị a nọ n'obi n'etiti na-akwanye otu onye nne si aga dị a ndị a niile ọ na-ebutesi dị ọwụ ụmụ ọma ka ọwụ Eastern Security Network members ka ọwụ Biafra Liberation Army soldiers ka ọwụ civilians kedu ndị a na-ebu a na-adọmpụ na ịma anyị amaghị onye but civilians ma onye ọbụla hapụrụ hụ ha eburu ịghọtara onye ọbụla hapụrụ hụ ha egburu ịghọtara that's onye ọ na-ahapụ onye ọ na-ahụ on the way ha bụrụ onye ahụ bata obi n'etiti bịa dọmpụ ya dị then kedụzi otu esi ahapụzi ha otu esi ahapụ ha o dipendere ihe ha allegation ha bụrụ onye ọwụ ịghọtara ọwụ na ha si igburu mmadụ ma ọ na-ewo informant ma ọ na-ewo ka onwe ndị ke na-anọ 1 month ha na-apụ ha 100k nwe ndị ke na-anọ 2 months ha na-aya karịa nwe ndị ke na-anọ 3 weeks ha na 50 so ha na-eme ha ga-akpata ndị mmadụ ha ji onye a ha nara onye ahụ ego ha hapụkwa onye ahụ then and ha na-anara ego according to allegation ha bụrụ onye ọhụụ. Exactly. But ịdị away the kind of things na-eme dị a adị m away obodo niile dị away ndị niile onye pụtara sị gị ọdị away onye away ezigbote onye okwu achị ibi na agba ọbụ ndị agbata obi anyị na-azụkwa ahịa eke agba ọbụ onwe mgbe o rụziri ha emechi agba ọbụ anaghị ekwe agafetezi because of the too much ịmụ mmadụ ha na-egbu n'obi n'etiti dị too much mezie ha blọkụọ eke agba ọbụ ka pepụ hapụzi na-abịa ahụ ihe na-eme ebe ahụ. Daalụ. Thank you, sir.